iji m ọnwa ịmụtara ọkpụkpụ ka aka gị ogo staka iwe ihe zuru ugbo na-emere uche nwanne m staka kedu abụghị ya ebe gị ibi na-eti ya na ibe sọrọ ụmụ ntu n'ala nwanne m adewale mu wibo bae adewale mu waneka adewale mu wibo bae adewale mu waneka wanda mo bu ko jizo ma esi ogele mo ibu osodi ame mo ne silami ojú ọ̀gẹ̀lẹ̀ mo ń nà kí ìwò òṣòro bí àmà bíkọ́ ní ṣe gà nàmọ́wọ́ ìwò nínú ilé ọ̀gbọ́gbàdùn gbogbo ń pẹ́ àwọn ìwé alẹ́ gbogbo. wájú mẹ́la làwọn nà òyì òfò yìí. na mụrụ gawa oyi emu ihe ti n'ime nwa mụrụ odogwu oyi ebighị ya bịa metarị ịkpọrọ onye nwe egwu isi na nga eti elu nụ arụ na ego ahụ ego nke mụ na nga eri ya ego bịara aga nwere onye nwe ya alụ ego bịara aga nwere onye nwe ya ego ahụ ego nke mụ mụnwe bụla egwu aka na nwanne m ejibisi awọ wachi mere na nwanne m oyi ogo ịtụgo nzu egwu oyi atụgoro m nzu egwu odogwu atụgoro m nzu egwu onyeisi weta ọkọ mee ọnọchi elughị mmaji onye gere ime elughị nwanne nwe oge ọzọ ka ndị nwere okwu aka n'ebe uchie jee mmadụ obu obi mmụọ ebe ndị ekwu okwu ya ya bụ ka ndị mmụọ ji aka dị ụba igbo ji mgbodo nwachimere ọbụla onye ọchịchị aka dị ụba ya bụ anụ eli a mụwe bụla egwu Achimelezo nwanne m obi ori àwọn okoye ibi ala ije ndị ọgbọ obi ori àwọn okoye ibi ala ije ndị ọgbọ nụ ewu oyi mmadụ nwere ndị osogbu n'ọgbọ ewu oyi chukwu nọ ya lụgo oyi iwe na-alụ gị na-alụlụ chi n'obi ogbo obi egwu nwanne na nwanne ekwusoli aja nwanyị ozi ogere ụlọ eme oliakụ ọtagbu enu oliakụ ọtagbu egwu daalụ isa ọgị isi ụmụ agbala ya bụ American visa biko oge ikenelu mezi ọga gị ya bụ ebe uche mmadụ egwu ọdị nkenke ya bụ ọdị nkenke niile
egwu ọtabu nne na nwoba nwanne m papa chineke ahụ bai nwanne ọzọ nna ahụba egwuzoli enwezoli mụnwe egwuregwu American visa biko gị ka na ndị ọyị gị na-arụ nna m gbafara n'elu nwa ọba ihe rara ndụ nwanne m ebe isi eje ụwa gị aka na-arụ nnọchọ mma aga gị na onye be gị ụmụ dị ike eji maa ezi oge ebe ụlọ na-alụ anya na-adị saa igwe tinye obi sarịsarị nawa obi sarịsarị obi sarịsarị obi sarịsarị obi sarịsarị sarịsarị obi sarịsarị sawa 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 sawa
mẹ́lẹ́sẹ̀ ni mo wà gí ìbígìlì mo wà gí iná sìgìdì náà mọ̀ o nínú àlùsẹ̀ òun náà ìgbọ̀ngì òdòwúrẹ́ Lagos State òdòwúrẹ́ Lagos State ìgbọ̀ngì àlùsẹ̀ ilé ìwé ewu yẹn ìwé wọlé gbogbo èjì mọ́jú mú nà mú egwu mú ká nkejì jọ́ọ̀jì sábàsẹ̀ nílé dáta bó kékeré ogíjì mẹ́ta sáwọn ẹ̀ nítorí ebèjì náà múnú kejì lílọ́wù ánìmọ̀ àdúndó òwòdó ayé adúmọ̀nà mẹ́túwẹ̀ gẹ́gẹ́dẹ́gẹ́ ìgbà tí mo lù. Ìgbà sí
alone never call again. Every man am safe. Chuku mali wale. Aki mele lo daru yele yo. Owe ni la yele mwa yele. Aga lo yaga. What
Nani egwu, anyị si n'egwu ya mụta ire ahụ.
Keja. Ogu bẹ̀rẹ̀ mọ́ bàbá ewu mọ́ kọ́yé. Asìmọ̀ ọ̀nyẹ́ bọ̀nyẹ́ kájọ bẹ̀rù. Sága wọ́n máa kú kájọ lọ́bẹ̀ yá. Sága. Sága. Sága wọ́n gé tòbí ẹ̀kú ìjọba yá. Ilé mẹ́ta tẹ́ wọ́n rẹ̀. Ọmọdún mọ́lẹ̀ mọ́ wọ́n rẹ̀. Bàbá mi lọ mẹ́ta wọ́n rẹ̀. Inú ìwọ́n yìí kò gbé wọ́n yọ yíyí. Ìsì ní kẹ̀mẹ́lẹ́lẹ́ mẹ́ta wọ́n rẹ̀. Owó mi ní ti ìwé. Owó mi ní ti ìwé. Fàdàdàgbò. Àti mọ́lẹ̀ lè dáwé fàdàdàgbò. Ìjọ́nù ní ìwé sìnàtì ìwé sìnàtì. Ìwé sìnàtì ìwé sìnàtì. Ìjọ́nù ní ìwé sìnàtì. Ìwé sìnàtì. Ìjọ́nù ní ìwé sìnàtì. Ìwé sìnàtì. I was
ibe nje sọpụrụ n'ọdị adada ọkụkụ n'ọdị adada ụmụnne m ibe ji na-ekene chukwu ibe ji na-ekene usoro n'ọdị adada onye ya na chi ya agaghị echukwu n'ọdị adada ọnọdụ ọkpe otu agụ n'egwu emeka nwanne m odogwu arụzi agụ onye ụlọ n'etiti odogwu na mmụọ ji aka isi bịa ụlọ ozugbo ikotego na chi ga-ama ikotego na ọdị adada chi ga-ama ọmọọba ndị egwu onye na-eme ọdị ahụ ya ugozo ezi igbo oke ahụ ugozo ọchị mara eze ọgị malite nwa malite
She
huida. Ati mi ata na mo. Wana ne hulani, wana si na ho. Kini mi buteli sebua. Muko jibido ra. Ọgbà ni muko jibido. Mímọ̀ náà tí mo yẹ lájú kò sí ẹja kan mọ́. Ilé negu tó negu mú, ilé negu tó negu mú, gbogbo gbogbo ẹ̀rọ wẹ̀rẹ̀. Yàbí pẹ̀lú ṣòbí, ṣòbí ti kálẹ̀ ẹ̀rọ. Ogun ẹ̀kọ́. Ní ìṣe. Obebu, obebu na ne ga ma ise, ane ga ma ise. O wo ni be bude lu so ni ma ma mo. Ai ga to ba ise, ai to ise. Ai ye ni ko je na nya na mo. Ko je wo to la, ko to la. Ane na mo ba la yo. Ni ko mi ye be ho lo. Brother, that would be so easy. I believe you come on and
oke kaka wabana wanambara aisojikajili yajote ndị ji aka ọkọ ọrụ ugbo Big one, look at
nwoke ya sịkwa ọrụ na ya ka ọ bịa wetelu ndị ọgba egwu nwanne na nwanne nwanne na nwanne ọrụ dị n'obi ọra ka ọ bịa ga-etiere anyị egwu ka ọ bịa lere ndị ọgbọ obi ọra nwanne ya ga-eti obere egwu a sị ma ọ bụrụ na ọ na-ejigbo eme ya nwanne na nwanne m kwado elili gọdasị mụ n'ọkụ obi ọra bụ nwanne m nwoke anyị chọrọ nkewa anyị chọrọ nkewa nwoke na nwanne m meziela ya ọrụ n'igwe biko ji ọrụ n'igwe ya bụ mụ na ndị n'ahịa gbagọ ndụ n'ime egwu obi ọra nwanne m tiela ya ọrụ n'igwe ọkọ dị elu ụgbọra Ogbuefi Chukwuma Mudenta Nanya Chukwupayaka
na mmadụ na oligoli sọ́dọ̀ onye mọ̀gbà pé ju ike ọ̀tá tíkẹ́ẹ̀tì ní ọ̀tá tẹ́gbẹ́ gbogbo kíákíá kọ̀wá. Wéèrè kejìkú ní àlùmọ́ lágbo kejìkú ní àlùmọ́ ìdí ní mọ̀ wá ìmọ̀ náà mọ̀ pé nínú wa ìgbà bọ̀gbà. Ọ̀dọ́ ọmọ ẹ̀kọ́ bẹ́ẹ̀ mi. Ìkẹ́nà ọ̀gá ẹlẹ́mẹ̀dẹ̀ ìpọ̀pọ̀tù ẹ̀ńtí ọ̀dùnwà ọ̀pẹ̀tẹ̀lẹ̀ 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 ọ̀pẹ̀tẹ̀lẹ̀. Èdè ìjàmbá. Ìjẹ́bùnye gbogbo nínú ojú ìgbẹ́ n'azụ ọ̀làgà. Ọ̀làgà dé níbi àzùgbò. Ọ̀làgà dé níbi àzùgbò. Ọ̀gá ńlá yìí ló ti rò nígbà láwùjọ. Ọ̀làgà zẹ́. Yẹ́pù lókùrà.
England, England. Ọmọ wẹ́sẹ̀ làbà ọ̀bìyàn, àdìgbò sí na wíìlì náà. Wẹ́sì náà gbà wẹ́sì náà gbà ọmọ wẹ́sẹ̀ làbà ọ̀bìyàn, àdìgbò sí na wíìlì náà. Wẹ́sì náà gbà wẹ́sì náà gbà. Thank you.
Yes, nanti adikwa. Andi batake ibu nenuwa. Ọ̀pọ̀ndì bò na bọ́sọ̀ n'ugbo Hausa. Ilé na-achọ anyị n'ugbo Hausa bụ ndị Hausa. N'oge ka anyị abọ́sọ̀ n'ugbo Hausa. Ihe bụ ọsọ ndị Igbo na-agba n'ugbo Hausa na-emekata zụpụ ndị ememụ n'okporo n'ọsọ. Uwe na-adịdịbe anyị agazizi n'ugbo Hausa ka na-adịo n'oge eyi okwekwa n'ọzọ n'ụwa. Onye nwere onye ndu na-azọ ndị ọ na-ekwu. Onye nwere onye ndu ga-azọ ndị ọ na-ekwu. Igbo gị dị ka ndị na-edu ọgwụgbọsịa ya edozi onwe gị. Adịbaghị gwuru egwu na mmadụ ka oyi aka. Anyị jide ebube ya ka ndị Hausa na-ekwuzizi. Onye nọ na-ebi eme n'ụwa ka a na-ụgbọbụla mmụọ. Uwe na-adị ndị ada mmụta anyị. Onye nwere ugwu Hausa ka anyị so na hụrụ nzuzu. Asị ndị be anyị ọsụ ugwu Hausa na-ataba. Anyị na-eme obodo anyị ọsọ ka anyị na-agbazi onye nọ n'ubi. Ya na uche eme mmụọ yiri agaghị anya rue. Anyị na-eme ọnọgwa nso ka nna gị. Ihe nwa na-agba mmanya mmiri. Ịnọdụ ike gị na mpịa mkpụrụ sọntị. Edola anya na ndị be anyị na-alụ olu ugbo. Onye na-alụ olu ugbo na-arịọ Chukwu ka ibe ọ na-alụ ike. Ọ na-akpọ ọgwụ maka arụrụ. Kedu ndị be anyị ebutezi ibe anyị bibiri na-eme n'ezila anya ọrụ. Anamụbụ sikpọsọtọ Naijiria. Anyị ekwesịrị iji ebi na egwuregwu na Brazil. N'ebe ihe na-ahụmalịlị nra. Mmadụ nwere obodo ewu na-acha ebe a. Aja na mụ hụrụ ọkụ, ụmụaka hụrụ ọkụ. Ihe onwe ji mara n'ime anyị ji eji egwuri egwu. Ọmụkazị mma na ndị be anyị na-akpọta puku akasị anyị ebula n'oge n'ụwa. Adịkwu na iji na-atụ ndị be anyị. N'ekwe na ndị Fulani zozi izi achụ. Wee jụọ anyị ofe dọla mụtalụ nwoke aka tụrụ ọnụ anaghị anyị. Ajụjụ ka na-ajụ obi n'ụwa. Ọ bụrụ na ekwu okwu na mụ na gị dị, ugwu eziokwu, okwu na mụ na gị dị, ugwu eziokwu n'ụwa, okwu na mụ na gị dị, adịwele, okwu na mụ na gị dị, inugo, onye okwu na mụ na gị dị, onye okwu na mụ na gị dị.
Izukama na nejiyo, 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 izukama na nejiyo. Rabasaba. After